Ovollo etiti nketa dịka nri ji na ohu egusi asịchara dọwara etiti. Ka gwa ka anyị plan gbasara ihe nyanwa bụ ọkụ. Ihe gbasara ọkụ mgbe m nọ soro ndị na-arụvu ọrụ n'afọ na-abụga arụ ọrụ, agbara m mbọ mụ na ndị m na ha nọ na planning and enumeration, mana ọ gbamagharị kemgbe anyị mechara ya bụ enumeration taịpụ jikọta ọnụ dịka mgbe akwụkwọ mpaghara anya ndị na-achị as recommendations na o nwere ihe furu iche ha ji nyabụ nkwakpọrọ nyabịa njachi na-emekwe m ohere ịbata nyabụ ọchịchị na m ka eji avọpụta nyabụ akwụkwọ. Yeah, it's the gospel here. Alright, ndị be anyị na-ekene mmadụ niile, anyị na-ekene onye ukwu, ekene onye nta, anyị na-ekene nwoke, ekene nwaanyị. Ọkakwanụ Ngwo TV bụ anyị nọ. This is Chat with Gospel. Ehwa m kabụkwa Chime Ejike Chime, and as always it is my pleasure ịnabata m n'ihe anyị na-eme. Tanụ anyị abịakwa ewu ka anyị kpakwa ya nkata with ndị nke anyị maka nyanwa bụ okwu akpụ n'ọnụ anyị na-ekwashi na anyị ka na-ewetara unu which is election Etiti Ngwo na other matters gbasara etiti na ndị ọzọ gbasakwara Ngwo generally. Tanụ anyị na nwanne anyị nwoke na anyị nọkwayara maka anya n'ihe gbasara nyanwa bụ election anyị na anya bụ ihe nọ na nkịta. Ọ ka akọwara anyị onye ọbụla ka akara anyị ịhụ anya dị n'anya anyị gawa n'ifu. Ekenekwe m niile mmadụ afọ n'ugbo na anyị ka nọkwa. Alright, anyị na-achịkwa ya unu dị jen. Nwanne anyị nwoke anyị na anya nọ n'ime akabara ndị na-ekiri anyị ịhụ n'ọgụbi nọ nkanụ hụnụ. So ike akara anyị ịhụ ka kakara anyị onye Igbo. Ekenekwe ngị ndị Ngwo daalụ dejen na ọgbakọ ịhwa m bụ Ibebuike Ugwu Michael, abụ m onye Etiti Ngwo esa. Eso m na ndị na-akwadobe ịzọ onye ka bụ chairman na PG na election aka eme December this year na Etiti Ngwo esa. Thank you very much nwanne anyị Ibebuike. Eye aka m bịafụrụ ajụba na ihe anyị na-ana abụ nene ka anyị na majụọ ka ọ dị official mana unu ahụ na nyanwa bụ ugo na ọ dị ka ya bee na mgbagbu ọ jụrụ onwe onye kara anyị nya na akwadobe ịzọ nyanwa bụ PG or chairman Etiti community Ngwo na election aka eme na December 2021. Nwanne anyị nwoke anyị na-asị congratulations eyi maka na anyị maara na odo step na ọ bụghị ihe dị easy. Anyị na-asị congratulations na step ndị ọhịa iteku were teku na ọka agaji. Biko anyị maara na ọ bụ nsọ gị na-anụbeghị na-azụ onyanwa bụ president maọbụ PG maọbụ chairman etiti. O nwere ndị ọzọ na-azụ ọchịchị ya, and from rumors a na-enwe isi ọ dị ka o nwere ndị gọọmenti na-achị hụọnwụ, ọ dị ka o nwere ndị ọbụ ha bụ gọọmenti kwụnaji nyanwa bụ election. Anyị ama nọ from ihe anyị na-ana, but anyị chọrọ ịjụ ọ bụkwa dịrị na nyanwa bụ the situation nde ihe iji feel oru na ịbụ the best candidate for that position despite
na the odds of gọọmenti na-achị etiti inwe ndị ha wefute were ewefute. n'eziokwu nwanne m nwoke ihe gbasara politiks ọzọ n'obodo anyị dịka obodo ndị ọzọ na-eto eto na-abụkarị ihe ọ na-abụ mmadụ nụkwa akwado elekshọn onwe ndị na-achị nwere ntụkwasị obi ha ka ewekwere ọchịchị enye n'aka mana mụnwa na onwe m na-echekwele hụ wee na ọ bụcha anya bụ ka ọ ka ma ọ kwesịrị mmadụ ọ bụcha anya ka ọ kwesịrị mmadụ in the sense na ọ bụdụkwanụ na ọnụ na-ekwe ka obodo nwee ike wefute ndị onye buche ha ndị karịrị ha ezigbo ọrụ so mana mụnwa ọbịa ntabụ idu onye bụ ọkwa gabara m so ebido m n'oge kwadobe mụnwe onye nkara nkwado niile m na-akwado abụghị na m na-apakọrọ ego nkwado m na-akwado bụ na m wedoro onwe m ala n'ifu ndị obodo ara ichichiri ha ụmụ ọrụ dịka eka enyeghị savis ma enyemaka n'ọrụ obodo ha ji ama na enyekwu m chance na m ka eme karịa so since mgbe ọm ya ruru 1 year ejikwa m nwayọọ nwayọọ akwado ma n'ụbọchị ọrụ kwere n'obodo ka ama na m ziri ịnọchite anya agbara na o nwere onye ndị na-achịchi m nke achị. Alright, anyị na-ekene gị na-achịkwa ya congratulations maka your courage whether ndị na-achị enwere onye ha wefutere ọ na onwe onye ha wefutere gị na onwe nkwenye na obodo bọọdụ n'aka isi n'ebe onye ha chọrọ ka ọ bụrụ ya na-achị ha eye anyị na-achị ya gaziekwa ihe anyị ka agakwa n'ifu n'ihe ndị ọzọ because anyị maara na onye ọbụla na-afụta ịdị ọchịchị nwere ihe ọma ofu n'obu ọ ka emerụ ndị ke votu lee so anyị na-ene anya na nyanwa bụ ihe ọma ivu n'obu eye ọ bụkwa na ọ bụ the wish of the people ọ bụkwa na ọ bụ the will of God ema na aka enye gị ohere imezuo nyanwa bụ ihe ọzọ dịkwa ya ka ibe enye ịmadị nọ nkata maka etiti basically bụ anyị na-akpawodo ọnwụ o nwere ajụjụ anyị decide na anyị ka ajụ ndị niile nọkwa azọ nyanwa bụ ọkwa PG etiti and nyanwa bụ ajụjụ bụ na anyị ma for years now na o nwere serious challenge ndị Etiti Ngwo na-enwe n'okwu ọkụ electricity eme ndị waya ji ama etiti njakịrị sef na ihe ha nwee bụ jen na ha so nwee ọkụ ndị ọhụrụ gọọmenti na-enye ekwuchewo ihe dị iche iche ka mana the fact remains that nyanwa bụ challenge na ọkada and na anya amaghị na enwere steps etekwuo iji solve whether o nwere onwe our brother Ibebuike ọkwa na-eme elect as president etiti ka gwa ka anyị plan gbasara ihe nyanwa bụ ọkụ. Nwanne m nwoke ajụjụ nọ dị mkpa ruone maka na ụwa hụ ọnwa anọ 21st century obodo na-enweghị ọkụ dịka ndị nọ na Stone Age obodo na-enweghị ọkụ a na-enwe ụlọ ngwa ashwa ka na-emefute ihe ka na-ewe ndị mmadụ ọrụ obodo na-enweghị ọkụ ka lack connection to the internet and other things of good life bụ ihe the duty of every state obodo ọbụla kpokọtara onwe ha ọnụ ọrụ ha ka bụ inye ndị ha na-achị ihe a na-eku social happiness ya bụ aṅụrị ọha na eze so ihe gbasara ọkụ mgbe nnọ soro ndị na-arụvu ọrụ n'afọ na-abụga arụ ọrụ 2020 agbara m mbọ mụ na ndị m na ha nọ na planning and enumeration anyị gwa ndị na-achị n'ọdụ mkpa ka a mara ọha akụmadị one n'ọkụ etiti wee mara ụzọ aka achị oke na ego one nwere ike dị n'atụta ka e wee nwee ike bụ onye bụ mkpa ịkwụ ụgwọ ejivu ka o wee bụrụ onye dị amara bidokwenye n'isi ya kwụọ ya jere ka anya kwụwa mana ọ gbamagharị na kemgbe anyị mechara nya bụ enumeration taịpụ jikọta ọnụ dịka mgbe akwụkwọ mpaghara anya ndị na-achị as recommendations na o nwere ihe furu iche ha ji nyabịa mkpọkpọrọ nabịa ndachi na-emekwe m
chance or ohere ịbata nya bụ ọchịchị na m ka eji avọpụta nya bụ akwụkwọ maka na ọhịa gburu nwere ndị otu m oge anyị gụọ Enugu n'etiti ndị na-eyi ụzọ ọkụ etiti wee taịpụọ wee baịndị wee nye ya ihe mana ọ gbara agharị na onwe nke ama tinyere n'ọrụ and anyị ma na ihe anyị hụrụ ndị na ya bụrụ na tira n'ọrụ na-agara akwụmite kwụcha adịrị ụgwọ eji etiti enwere onwe so ọ gbatakwala ihe na m ka a chọọ ịvụ nte ya bụ nkwọ mee ka anyị ma shift aka meke. All right. Dịka ị ma akọwa na-enwefuwo enumeration emere nweta report from the committee nyanwa bụ ọrụ but na ka ọ ma ada since emechara the enumeration nye report na akagbanding ti ya nyanwa bụ report n'ọrụ and n'uche nke m na ọ ka enyere aka na ọ bụrụ na-ati ya that particular report biko na report ọmụ o nwere ka ma nwee recommendations that committee mere or committee nyere iji hụ na ewefu etiti from community billing because all the obvious know that community billing system bụ ihe na-asụ ịhụ nwa ka ọ mara asụ. Well, tufu n'echiche m tufu ewefu etiti the community billing ha banye n'ime ya eko akwụkwọ ụgwọ ha ji ndị na-enye ọkụ tufu ewefu anyị so mbụ anyị gba data ọrụ anyị rụrụ that enumeration and compilation of our findings and recommendations bụ ịhụ na-ehụrụ ụzọ aka akwụchaka ụgwọ eji maka na akwụchakwa ụgwọ eji ịya jekwa okwe EDC shia ta aka wefu ike unu ta a ga-enyewe onye dị mita nke biznes bụ ha na ha wee gere ntị anyị nwere ihe anyị target anyị bụ ka nwee ike nweta ego kwụcha ụgwọ anyị ji. All right. Anyị na-ekene gị. Then another thing anyị na-agaghị imete aka bụ okwu Ovollo. Ịma na anyị niile nwere ọṅụ recently mgbe the Supreme Court were Ovollo na-ehwe n'aka ndị etiti. But then ọ dị anyị ka ihe anyị na-eme observe abụ na ụmụaka be anyị chọrọ ire nke ha na ha ka n'ọnụọgụ karịa ndị chọrọ ije rọba ihe na nke ha. Number one, dịka iche n'ọnya bụ ihe kpata anyanwa bụ ihe. Nwanne m nwoke Ovollo etiti nkịta dịka nri ji na ohu egwusi asịchara dọwara etiti ọ bụrụ ihe nna na-erihodoro nwa nna ha rihodoro ha kemgbe anyị dịrị nwata eso m mgbe m gịchara nkwọ ana m eyi ahụ yu savis dịrị eji arụ adị ndị ọgababa n'ihe kọt eme ndị achị n'etiti emerie nna nwanne m ụfọdụ na ụmụaka be anyị enweghị ọrụ eke ọrụ ha enweghị eke ọrụ onweghị ihe ha mara so ọ na-abụ onye enyekwara anụ nke enye betiti ọ wụnyitekwa ọwụda ọpara amego na tetara chi ebe ya ka na-enweghị ihe ya na-arụ yarịrị ka uche nke ha maka na ụfọdụ n'ime ha enweghị ezigbo mgbazi n'ihe a na-eke system of economic growth and development ha enweghị ezigbo mgbazi ọkwa tetara atụtụnye kwere erekwe ụfọdụ atịa fon aka na ụfọdụ etukwu ndị ụfọdụ achị na ha jekọ eji obodo oyibo aka jere ụfọdụ ejere so ya bụ ihe bụ nsogbu ma chalenji etiti ka nwere hụ ya bụ ego a na-ere mana ihe ha na-ere ụfọdụ amaghịdịrị na ha na-ere huo maka na biznes bụkwa ịmakwara anya biznes irekwe na enwe gain ma ịgba loss na ọkwa atụtụkwara erekwe akwụghị ego amaghị na-enwe gain amaghị na-enwe loss so ya bụ chalenji economic challenge etiti na-enwe Ovollo ha wee n'ụgwọ na inye ụmụaka wee tochiri ịmụta. All right, then anyị mere acknowledge now na ihe ọ bụ a challenge to etiti. And then your plan to overcome that challenge na ọ bụ na-eme elect as the PG. That is one. Then number two, and then your plan may establish
presence etiti na nyanwa bụ Ovollo. Thank you. Nwanne m nwoke daalụ. Eziokwu na inyekwe mmadụ ihe ọ bụghị na ka atọ ndị achị na ka mee emenyabighị inyere. All part of the person's freedom. Quite all right. As a PG, ọ bụkwa na m aba n'agha chiwe etiti. Ihe m hụrụ ka a mara ere achịrịwo naanị erehuo. Ihe ha ji erehule bụ na etiti nwere nwa ihe na ma ọ bụ ebe na aka eme price afọ a na-ere nri agbagotekwuo. So aka m atọ ime nya bụ ihe maka na ihe ngụrụ na-ekwe bụ town planning and geography. Enwere m idea in economic geography and planning iji mekwe afọ a na-ere a na-agbagote. Aka m enyere ha ka anyị masị onye dị ele nke maka na-enye nwoke nye onye ọbụ n'ọnụ nwere ihe nke eme dịka PG etiti ụzọ ihe na-ama ya bụ nọ as a town planner in my profession iji hụ na afọ a na-ere nri abịaghị ụmụaka na-ere. Okay, in that case, that means the orire may continue because in the price of Bogotekwe more, the temptation or the desire, ile imanoka account then okwana na-ele nsogbu ha. But then in the case steps you can take iji make sure na presence etiti afọ na nyanwa bụ ihe because na etiti kwesịrị remain as landlord dọrọ na ọ bụrụ na-erechite nye ndị ọzọ o nwere ihe na-elo nwere ihe na plan iji mee ka that status of landlord etiti or etiti being the landlord ka ọ stand there ka ha ibu na-erehuche because okay nwekwe consequence mgbe iji azakwa ọnwụrụ anyị abịa the next question. Nwanne m nwoke eziokwu na-ele my major challenge as I said n'ụzọ ọnwa abụọ achịrị m na nwoke nyere aka one or two things price agbago then ọ bụkwara na-achịwa ka aka ama eme presence anyị ada yes anyị ka enwe ọ bụ mmadụ niile ka eleche nke anụdụ na Ovollo enyewuru ndị mmadụ ọ bụkwa na enyezi mmadụ 2000 plots na Ovollo mmadụ 100 lee nke anyị ka nwee presence mana for now ihe mụnwa na onwe m mewol so far since m nọrọ maka na ana m arụ ọrụ as deputy chairman lands ahụwo m agbawo m mbọ n'ọrụ nri kọọ ugbo ana m rie akọ ugbo akọzuwo m ihe na-adịghị less than 12 plots of land akọrọ m akpụ kọọ ọka were nafụta ndị nuvu akọ nri. So ọ sịkwa m gwa ndị ọzọ advice in terms of alternative ekomashi bịa na onye jikwere nwe ego ya bịa kọwa anụ ọnya kọtaba ihe riri owodo na ọ bịkwa na-enyekwa na irefu ifuna ka ọ woduo ihe from ịkọ ihe inweta ego rụwa adịrị one room mana ọ gwa na ọdụm ọkụ nkịta as PG na okwekwere ihe nke eme as I said earlier price agbago so ụzọ ihe na-abụọ bụ ihe uche m dị as PG. All right. Anyị abịa na nke ọzọ anyị ma na ka Ovollo ma banye n'aka ndị nwe bụ Etiti Ngwo automatically ọ na-egosi nwa na etiti ya bụ part of Enugu South local government politically. So anyị na-ajụ na ị nwere plans inwetara etiti ọ bụkwa dara ward na Enugu South ma ọ bụ inweta a councillor ma ọ bụ inweta the chairmanship local government na nyanwa bụ Enugu South local government since etiti ya bụ a key stakeholder in that local government. Daalụ nwanne m nwoke ihe na-ejuru m ha ọnwụ ọ ihe na-etek ọkpa na eji aba n'ime m anaghị achị nya bụ ọkpa na abụ awụgha were gba anya bikiri ihe nenu bụ ihe ndị ga na-achịkwa ọnwụ chijie were ọkpa ime mbatakwa ekoma I continue n'okporo ha tegaworo in that direction. Anyị na-ekene nwanne anyị nwoke Ibebuike Ugwu ndị be anyị ọkapụkwa na Ngwo TV be anyị nọ. The program
is chat with Vaspo. Nke anyị na-abịa kpaa nkata dịka ụmụnne. Ehom ka bụkwa Chime Ejike Chime, and as always, it is my pleasure. Anyị na a PG contestant na the forthcoming election of Etiti community Ngwo, Mr. Ibebuike Ugwu, Mr. Surveyor, okay, Surveyor Ibebuike Ugwu, eyi anyị na-anya na atụgharị uche maka ihe gbasara na-enwebe election, maka ihe gbasara ọkụ ndị etiti, maka ihe gbasara anụ ndị etiti dị n'Ovollo, and politics, ma nke eji ma nke gọọmenti. Anyị na-achị unu darụkwan maka isonyere anyị. Surveyor Ibebuike Ugwu, anyị chọrọ ịjụ this question. Ịmana anyị niile bụ Ngwo, anyị bụ Ngwo iri. Anyị chọrọ ịjụ n'uche nke nghọta nke ikwaghachi na Ngwo iri the as united as they ought to be, culturally, politically, and every other wise. Ikaghachi na Ngwo iri jikọtere ọnụ ka ha ma kwesị jikọta ọnụ. Ọ bụkwa na-eche m ụwa egwu anyị ihe ifiri n'ọnya bụ ekpetara, gwa ha na anyị ihe ifiri n'ọnya bụ eji mekwe Ngwo ejikọta ọnụ. Nwanne m nwoke, Ngwo nwere njikọta ọnụ dị iche iche. Ịbịakwa n'ọzọ na Obelenze Ngwo jikọtara ọnụ. Ịbịakwa na egwumegwu entertainment bọọlụ league Ngwo jikọtara ọnụ. Mana o nwechichiri ihe ọzọ kwara ka emekwenye Ngwo ha ejikọta ọnụ karịa. Abịakwa emekwa uche m, ọbụkwa na m enwe ohere bata bụrụ PG etiti. Eko m agba mbọ ahụ na m kpọrọ PG ndị ọzọ niile dị na Ngwo iri ka a nọkwa ya at that level jikọtakwa ya Ngwo ọnụ. Maka ọ bụkwa na ndị na-achị at the executive arms of government in these communities na Ngwo ekpokọta onwe ha ọnụ, ịmanụ gọọmenti ekpokọta onwe ha ọnụ, ọ gara ịbụ na sọsọ on social grounds. Exactly, because one paramount factor na Ngwo TV, our aim bụ ka anyị make sure na Ngwo niile bụ na ya na ikukwe Ngwo abụrụ na Ngwo okwukwe okwu politically ọ bụrụ a force. Ngwo jikọtakwa ọnụ si nebe ka ihe ka mmadụ nebe ka aka eme ihe nenu nyanwa bụ ihe afụta daa ụda emebe ihe ne ahụ na gidigidi bụ ugwu eze. Anyị na-ekene nwana anyị nwoke Ibebuike Ugwu, Surveyor Ibebuike Ugwu, maka na o nwee vision, according to him, o nwee vision inyekwere aka ka ha gakwa n'ifu na-ejikọta Ngwo ọnụ more than we are presently. Anyị na-ayọ Chineke na that aim anaghị adị defeated, and that purpose anaghị adị frustrated along the line. Finally, nwana anyị nwoke, anyị ka achịkọtaba, but anyị anaghị emechi this nkata anyị na-agba without itching gaka weke 60 seconds gwa ndị etiti ihe ha kwesịrị iji vote oru ka ebe PG ha. Ndị etiti ụmụ nwanne m daalụ, nkwado unu na-enye m kemgbe unu ma na m na-afụta juru m ehụ. Unu bịa gbara m ume m fụtachiri ike ma atụ n'egwu na ọ bụ mmadụ na-enye eze, nọọ Chineke gị na-enye eze. Ama m Chineke ka atịghị unu ya bụ obuchiri ike n'ime unu ruo ụbọchị aka eme elekshọn. Unu ewefute ya bụ mmụọ na uju onye taalụ biko. Okay, anyị ekene Surveyor Ibebuike Ugwu. Yes, Ibebuike anyị na-ehe na-enye na ikwu na ibe na ha ka akwụ ndere ahụ na nyanwa bụ ihe na-achọ na ọbịa na mmezi. Anyị na-ayọ na uche Chineke ka eme na nyanwa bụ election, na uche ndị mmadụ bụ ihe na ihe ka dị represented, ka dị reflected na nyanwa bụ election. Mgbe aka emeche everybody adị happy, ma ndị win ma ndị na-ewin. Onye na-ewin ọ mara na echi ka bụ ụbọchị ọzọ ya ji afụtakwa ya. Then onye na-ewin ya makwa ya na ọ bụghị iwu bụ na ị ka abụ president, ma ọ bụ na ị ka abụ secretary, ọ bụ na ị ka abụ treasurer before ịrụ ọrụ obodo nwe ọrụ. So anyị na-ekenekwa ihe nwana anyị nwoke Ibebuike Ugwu na-asị congratulations. Anyị na-ene anya na mgbe nyanwa bụ election ji abịakwa aga na anyị na ka akpakwa ya nkata anyị mara ka obodo eyi
ka anyị na-amasị ndị ọzọ weda iwinere iwin anyị na nka akpa nkata ka ịgwa anyị ka obu ma adịn na nyanwa bụ process election and the outcome. Thank you very much. Anyị na-ekene ndị be anyị onye aka anyị mara achịkọta na chat with Vaspo na nke ụbọchị taa. Ọ ka bụkwa na Ngwo TV bụ ọka bịara onye anyị na-anya kpara nkata tanụ bụ nwanne anyị nwoke Ibebuike Ugwu, Surveyor Ibebuike Ugwu, onye na-adọ ebu PG Etiti Community Ngwo. Aha m ka bụkwa Chime Ejike Chime, and as always it is my pleasure na-ekene maka isonyere anyị na-asị go to YouTube, subscribe to our channel Ngwo TV, follow us on Facebook and other social media platforms. Now I can appreciate that your support and encouragement. Chineke na gbawa anyị niile ume, anyị ekenekwu niile. Amen.